Akpọna isi ala nye alụsị apịrị apị, ngwa na-ekwu ya ebe anụ a. Ndị ọcha na-edozi be ha, ije ebe ndị ọcha ka ịfụ ka ha si edozi be ha, ngwa na-ekwu ya ebe anụ a. Ndị ọcha na-alụpụta ụgbọala, na-alụpụta ụgbọelu, nekwana ya ebe anụ a. Ọ eke mmiri bụzi mami wọta unu, ọ ya bụzi chi unu na-efe, ngwa na-ekwu ya ebe anụ a. Ife ahụ unu na-eme na-asọcha oyi, jee ka unu jee ebe ndị ọcha ka ịfụ ka ha si dozi be ha, ngwa na-ekwu ya ebe anụnwa. Ndị Igbo ibe m kwenu, Igbo kwenu, ndị be anyị, kemgbe anyị ga-ama ife. Jee ebe ndị ọcha ka ịfụ ka ha si dozie nke ha, ngwa na-ekwu ya ebe anụnwa. Ọkwa ife ahụ unu jụrụ ajụ, ọkwa ya ka onye ọcha na-emezi, mekarịzie unu mma mma, kakwụzie unu mara ife a na-eme. Ọtụtụ ụmụ okorobịa ndị Igbo kwesịrị ịda atụ nkwụ n'ala, na-atụrụ ndị ichie ha nkwụ n'ala na mmụọ nsọ ha nke ha ji bụrụ ikenga nwoke, nke ha ji wee bụrụ nwoke, amaali ka esi atụ nzu ụtụtụ fa, amaali ka esi aga ọjị fa, amala ka esi ejide ọjị fa, amala ka esi atụ nkwụ n'ala. Ngwa na-ekwu ya ka onye ọcha ahụ ị na-eche ị na-agbakwuje nọọ nke ya ka mma, mana onye ọcha gbanatara buru nke gị, sịkwazie nọọ nke gị ahụ ka mma. Ọkwa na ya bụ inu ahụ ndị be ndị nna nna anyị ha na-atụ wee sị na onye nọrọ ebe ọ nọ, ebe ọ nọ ha na-agụ ya. Ọkwa ndị be anyị na-ekwu okwu wee sị ee na ndị ọcha doziri nke ha, ụzọ ha bụrụ sọ mma. Ọkwa otu onye ọcha ahụ, ngwa na-ekwu ya ebe a ka o si ka njọ ọwụ na onye ọcha pụta kwuo echi niile sị gị n'ọdịnala n'ebe ahụ ka ụzọ ndụdụ. Ndị Igbo be anyị aya ekwe, maka na ndị Igbo be anyị nweziri ụdị akparamagwa ha na-akpa na nke ikpeazụ a. Onye Igbo be anyị ga-afụcha eziokwu, kpudo ya ihu na ana sọsọ ka o wee mee gịnị? Ka o wee chekwaa ife ahụ wụ ife ahụ ọ na-eme, o chere na ọnya ka mma, ma ya kpudo eziokwu ihu na ana. Ndị ụmụ nwoke be anyị, ụmụ nwoke be anyị, ụmụ nwoke ibe m, ebee ka unu nọ? Nekwunu ka ife ahụ etinyere unu n'aka, ọkụ ahụ etinyere unu n'aka, na-ekwu ya ka ọ na-achọ ịnyụ n'ahụ unu. Ọkwa ndị be anyị tụrụ inu si na chi ga-ekwekwana ka ọkụ nne gị maọbụ nna gị maọbụ chi gị gụnyere gị aka, na chi ga-ekwekwana ka ọkụ nyụ n'ahụ gị. Mana nekwa ka ọkụ ahụ na-achọ ịnyụ n'ahụ gị. Ya bụ ọkụ ahụ nyụ n'ahụ gị, kedu ife ya bụzi ntụziaka gị ma chi echi fo gị bụ nwoke ana Igbo? Ọtụtụ ụmụ nwoke, ọ bụrụ na ịbata na akara ekwentị ma ozi karịrị wee bụrụ ifefere na ọtụtụ ụmụ nwoke anyị amara ọrịa ife bụ ka esi ejide ọjị n'aka. Ọtụtụ ụmụ nwoke anyị amaghọ na ife abụọ ọjị Igbo, maọbụ na nke abụọ ọjị gworo, na mbụ na nke abụọ ọjị gbara ikenga, maọbụ na nke agbara ọjị na-ese. N'ụbọchị taa, ọtụtụ ụmụ nwoke anyị amaghị ifewu na ọjị kụrụ aka. Ọtụtụ ụmụ nwoke anyị amaghị ifewu na ọjị gbara ịtọ, kere ife nya bụ ife pụta. Ọtụtụ ụmụ nwoke anyị amaghị ifewu ọjị okwu na ụka. Ọtụtụ ụmụ nwoke anyị amara ifewu ọjị ịka ikpe. Mana na-ekwu ya ka ndị ahụ anyị na-agbakwuje nke ha, na-ekwu ya ka fa jizi nke anyị were na-emepụta ife dị iche iche. Fa mepụta, fa ebunatala anyị, anyị egolu. Fa were ike anyị wee mepụta, fa ebunatala anyị, nọkwa na ya wee nalụkwa anyị ego anyị. Anyị debekwa ahụ na nke anyị ahụ ajọgbuo onwe ya. N'eziokwu eziokwu, maka na afụkwa na ndị be anyị si n'eziokwu ikpe mara eziokwu na aka azụ dị ya. N'eziokwu eziokwu, ọwụghọkwa nya pụtara na aya ha ekwu eziokwu na ọtụtụ ndị jizi ya bụ ife alụ alụrụ a na kazi nkụ. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ n'ụbọchị taa na ọ bụrụkwa na ịpụta fụ onye si gị na ya na-eme ọdịnala, ọkacha ebe ụmụ nwoke nọ, nwoke ọbụla pụta kịta sị gị na ya emebego omenala, nyochaa nwoke ahụ ọfọ, maka na ife ụmụ nwoke anyị na-aghọtaghọ n'ụbọchị taa bụ na ọgwụ abụrọkwa ya bụ omenala. Ije n'obodo dị iche iche je na-ebukọta ọgwụ dị iche iche, na-ebukọta mbukọta mbukọta, abụọkwa ya na ị na-eme omenala. Nke ahụ ife ọzọ ka ị na-eme, nke ahụ wuo omenelu ka ị na-eme, ka ọ ya bụ onye ya ejikwa ike sị gị eje obodo ọzọ jee bukọta, maka na ife na-ewuziri ụmụ okorobịa anyị aka nyọkwọ, maka na ka ụmụ okorobịa anyị si akpa agwa n'ụbọchị taa, tupu aha 5 na-abịa abịa, makwa m ka ọnọdụ ya adụ. Onye ọbụla wenata aka na ruo ụlọ be nna gị, na luke n'ụlọ be nna gị, jee mmalụ ka ọkụ ahụ agụnyere gị n'aka na ya bụ ọkụ ọnyụnahụbago gị, ka ọ ka na-akwado ịnyụnahụ gị anyụnahụ. Ndị be anyị si gị were ife chọwa ewu ojii tupu chi ejie, were efifie chọwa aka mmadụ, were efifie tupu oge aga n'ahụhụ ka ọ ka ha ma otu anọ na ada. Ndị gboo bụ afa nyere m aka tụnye aka n'aka na ifere anya, zọnye ụkwụ na ngalaba okwu, ma zọọ nke kacha nke tụnyere m okwu na ngalaba okwu, ma tụsaalụ m ozi a. Jụọ onwe gị ajụjụ, maka na sọọsọ eziokwu kachacha eziokwu n'ụbọchị taa bụ eziokwu ngị nwa bụ nwa afọ Igbo ji aka gị wee mee gịnị? Wee gwa onwe gị nekwo ndị ahụ unu debere ahụ n'ụwa ha kacha mma. Ọkwa nke ahụ unu jụziri ajụ ka